disable aroshewo gepuzege pono dikashawo na chicheke wa mara broshibi kakalowa abidokoni neja yewa sure aro buto aroshewo egwe puzo egwe po no dikashawo na chicheke wa mara broshibi obi igbo kana komunu kana mo kana nwanya obuna echiri nya jere obuna ewe echiri nya zele obuna na watch obuna na ekele obuna type business line n'ebe asịrị ke mali ni vai na ebe nwa na ogbo ego entertainment nwe lujira wa ni vai na akọwa maka n'ebe nwa bụ ụdị anyị bụ igbo sekpebele ọdịnala igbo anyị bịara ebe nwa ịgbasa ozi ọma ịkọwa maka iwe ndị nna nna anyị ịkọwa maka iwe ndị mgbe ochie na ọ nọgide n'azụ nwa ọ bụzi na anyị gbazi na-atụ ozi njirimara anyị gbazi na-etu ozi njirimara anyị na-akpọzi omenala anyị asị na-emezi ka generation anyị na-amụtazi kịta na-emezi ka aghọtazi na anyị nwere ozi ebe anyị si na-emezi ka aghọtazi n'ụwa bụ amụtụ oge n'ụwa bụ na-ediwe ọrịa bụ mana ụwa nwa nọ ive ngị bụ onye amamive ngị bụ enwechala ihe niile dị n'ụwa ngị bụ ebu ụwa n'isi male na ịmara mbọsị bịara ụwa ịmara mbọsị ji ana and male na obodo ọbụla nọ nni nwere njirimara wa na ngị ebe arapụrụ njirimara nke gị tuvu onye kpọọ ya asị si na ive atịtị ka ọ bụ na iwe ndị mgbe gboo na-abanye ego ụwa ọvụ eziokwu na-abanye ego ụwa ọvụ mana obodo rapụ ya dị ebube ka obodo ahụ na n'iyi ya bụ na mụ bụ ngwa ụwa ọdụ matali n'iru akwa nwa ka m kọwalị ọtụtụ ụmụ igbo ọtụtụ ụmụnne m ndị mụ na-aba na mbọ sọpụta n'ovu ebe na mụ malụ na o nwere some people ndị ọdụ ka ọ dị m ọ na-anọ otu dị mbụ sizi na mata n'iru akwa nwa na mụ kwuru na m na-amatara ya for everybody mana mụ na-amata ya for ndị ụmụnne m ndị nke m ka ọ makwarị n'ụwa ha dị anyị n'otu dị na ịpụtalụ n'ụzọ ọ na-etagidela ahụ site na anị mapụtata n'ụzọ filie n'owuwu ụzọ kite uze njirimara gị kite uze ọdịnala gị siza na ive na local chain ka ọ bụ amasị gị na ebule na-eme ọrịa ahụ na ihe nwere ọkụ iji azụ aga ọ dị na-adịrọlụ gị na mma until niile na-achị etewa azụ na njirimara gị na-akwanyelu ndị nna nna gị ugo oluluve na-akwanyelu ndị ichie ndị mbụ na ndị egede ugo oluluve then nya ka eji nweta ezi ndụ ma if not ọgọdọbe ngị bụ mmadụ iji azụ aga nya bụ na mụ bụ ngwa ụwọdụ matara n'iru akwa ọnwa today sị ka ebe atụ ozu eke na chi eke weruwo anyị bụ igbo bụ anya nọ ka anyị na-azụ n'ụbọchị anya na igbo na-azụ n'ụbọchị bụ eke oyo awọ na nkwọ bụ ọdụdụ nwanne anyị gbagwụla eri bụ eke ka anyị na-azụ nya kpatara nje na-amata n'iru akwa nwa every eke ọbụla mbịa tụọ nzu unu na-eme anya bifo mpụta na akpọkuo ụmụ ezumezu akpọkuo ụmụ ndị mbụ na ndị egede ndị ichie ndị mụ na mbọsa aga mkpọkuchezebesị ka mpụtata ka ngwakwa ụmụnne m ụdị asị akpọkwa maka onye ọ dị mkpa maka onye mali ebe o si na amarakwa esi nwe na-ekpokwu ndị ichie na akpọkwu ndị mmụọ ndị bebe maka gbaka nchapụta n'iru akwa ka ngwakwa na ebe ọbụla onye nọ ọnọ n'ụlọ ọnọ n'ezi ịnọ n'obodo ọbụla ị nọ as far as ịmali isi gị ịmali mmụọ du gị aga ị nwere ideta atụ inji na-akpọkwu ebe ọbụla ị nọ so anụ asị na bifo anyị bido tụọ nzu ọtụtụ nwa nzu eketa anyị ka ọ gbatụrụ enyi nwa nteje nyegodo anyị obere ọnụ ka ọ kọwara anyị maka ọvọ na ọ dịga na-ekwu okwu ọvọ all the time ọ nwere okwu eji ọvọ ibu nwa na ọmụ na-ekwu okwu nwa sachukwu nna mala onye ji ọvọ nwoke si na ha ji ọvọ nwaanyị si na ha ji ọvọ mana sachukwu mala eji ọvọ ọ dịga na-ekwu ọdịta si na na-anụrụ ọlụ mmụọ ọgwụ a na-agbachi ọlụ mmụọ ọgwụ
na mmụọ na-ebulu onwe ya mmụọ na-anụlụ onwe ya ọgụ na ọvọ mala onye ejie chukwu mala onye ejie ọvọ mala ejie ya bụ ngị bụ nwoke na-esonye ngị bụ nwa na-esonye ka ọ gbatụrụ enyi nwa nteje ka ọ wakala anyị maka ọvọ ka ọ gwa anyị okwu ọvọ bifo anyị tozu ụtụtụ nya malị gị mma dịka gị na-esonye ma na ya ọkwa gị si gị biko ị ga-echekwe gbasalị nwanne gị ka ọ nụkwa ọ bụgoro na ọ dịrọ gị mma na ntị na ife na-akọ bụ ife na ọ dị gị ka ọ bụ ife ndị ya vụrụ ụzọ ka ọ bụ ife ndị atịtị jos gbasalị ya ndị ọzọ na ọ nwere ndị nọ nne na-amadebe agha ebido atọ ọrụ ka those people ụdị ndị avụ nne ka wa mali yes na nke bụ ụdị nwa na nke anyị bụ ụdị nwa na amalị gị mma dịka kịrị eme ọ na-abụ enyi na-agba ọgụ mgbe anya onu omeli arọ yes ụmụ Igbo bụ Igbo ụmụnne m ime Chukwu okike abịa mme site anyị nwe weruo bleke ama ekwu ka eke ọma ketala anyị ebe dị mma keke ketala anyị ebe akwakụrụ ibe nwere ya aga m n'iru maazị na-agaziele gị nwanne m nwoke na-agaziele gị n'ụtụtụ gazie gị n'ehihie gazie gị na asị ama ekwu na ya na-anụ Igbo na-azụ n'ụbọchị jefewo gị n'ịbụ nwa afọ Igbo ezigbote onye obodo high chief na onwe ya ka Igbo na-agaziele gị dịka ụdị ise sonye so gị bụ ya nọ na-ege ntị today amachokwuru mata na anyị na-ekọwa ebe nwa bụ ka ebe Igbo si eme ife omenala anyị ka ebe Igbo sakwa okwu mmụọ ndị ezumezu ndị mbụ na ndị egede na o nwere ka anyị sakpeli Chukwu anyị asụrụkwa m na ya na-eje ụka maọbụ ya na-eme ya na ọ bụrụ ezigbo ibe na ibe niile mmadụ na-eme bụ nke ị na-eme ibe bụ ibe a mụrụ gị ya ibe iji njirimara gị ka iji eme ihe mere njirimara onye ọzọ ọ dịghị ụka na today ụka na-eme exist ụka na-alụkwa ọrụ ma ị na-esi iwu dị n'ụka mana ngị bụ onye Igbo ngị bụ nwa afọ Igbo amụsiri ike mmụọ gị na ana Igbo zọkwa na kpe ikpe na ana Igbo to na ana Igbo pụtazia today sizia yes nye ejizi omenala ndị ọzọ ọvachodozie nke nna nna gị nke ndị nna nna gị nke njirimara gị amachọ ka ịmata na ọ na-ahụ ịmara ibe na-eme and ọ naghị isi emekwa na ahụ n'ifili na nke ga-abụrụ ya na ụmụ gị na-ebite bụ ọ na-ahụkwa you can imagine ụdị sa atata web n'isi ụmụ gị na spend n'isi ụmụ gị echi niilezi ụmụ gị totete tomorrow asịza na ịmara ihe n'iburu ụzọ na nke itinyere ya na wabụgolo ụwa ọbụ na wabụgolo ụwa ibe na nkebe ka na nke masịzịwa na nke ha gụtara n'akwụkwọ na nke ha kilitere na telivishọn ka ha ga-efolo rapụza njirimara gị na-emezi njirimara onye ọzọ nke bụ nna nke oke ozi na-adị gị ya bụ ya ịbazi na-eme today anyị nọ si na ya bụ ụzọ na amaọla ibe rine na-abanye ụkwụ ụwa ọgwụ na ọ nwere ozi dị ka alụsị na alụsị bụ ajọ ibe na mmụọ bụ ajọ ibe alụsị ndị nna nna anyị apụtara wakwudo alụsị obodo ibulu mmụọ ebube bụ ajọ ibe mana mụ na-agwa ngị bụ ya na-eche ụdị echiche ahụ na ngị bụ onye ajọ mmụọ nọ n'arụ ngị bụ ya na-amarụ ebe isi ngị bụ ya na-amarụ ebe ịkwụ bikos na asị na onye mara ebe ọkwụ enye na che na mba ọsọ aga ilo na were ya enye na che na mba ọsọ aga ihe na-emeri ya ụdị anyị nọ today bụ otu ma ebe ọbụla any trap ọbụla ị nwetara n'oge any religion ọbụla ị nọ na o nwere ebe mmadụ Chukwu apụtara today gbatuo na anyị sị gị na nya bụ Chukwu dị na ụdị na ụdị karịa na orientation karịa na ozi mmadụ na-amara onye kompozuru detuo ya na agwa dechie saa gị isi na asalị gị gụ na onwe gị belivuzie anya bikos na ọkili ya gị niile detuo ya na agwọ ifulize na nke ga-abụrụ ọzịa ụdị anyị nọ today bụrụ ala ndị ọcha bụ ndị ọcha ahụ na-enwetara anyị ụka butere kristianity na be anyị ọ bụrụ ibe niile mgbe gboo watie eche n'ime dị kristianity na-eme exist bịa ụdị akọdụkwa na omenala anyị abụrụ nna ya ọ bụrụ na omenala anyị bụ ajọ ya karịa na anyị bụ ndị na-eme na-esonyere ozie ụdị kwesịrị ka ọ na-adị karịa na anyị bụ ndị na-eme bụzili mpụ na aghụghọ na alụ dị iche iche judia nya kpatara ya anyị nọ nwa anyị nwezi ya na-awụzi omenala nke anyị jiri mara anyị azụ ajọ ibe nya kpatara ụmụ ara anyị ji na-awụzi omenala anyị azụ ive atịtị ọnọdụ kwedi ya ji na-abụ nwa ara azụ kịta onye too eto sị gị na ọgwụ ego mgbe mmadụ dị na ụmụazị asị gị na onye dị n'ọgwụ ọgwụ ego na-agbakọ kpagara ma kịta na-abụ ọgwụ ego mmadụ ya jee
gwọkọgide megide onye na ọsị gị na ọnwere ọbụ ọgwụ ego n'ọgwụ na-egburu mmadụ n'ọgwụ na-eliri onye na men ọdị a nọ n'ụwa today whether ma believe ya ma believe ya omenala anyị abụrụ all about ịgwọ ọgwụ ụlọ anyị ọgwụ omenala anyị na-agwọ ọgwụ aja azọ mmadụ azọ ọgwụ aja azọ ndụ ụdị anyị nọ today before ndị sayentist ahụ enwetala anyị ụmụ ife niile aka m nwetala anyị ka ụdị agha agba ọgwụ ụdị ya aṅụ mkpụrụ ọgwụ dị eme na ndị nna nna anyị bụ ndị Igbo ochie na-egbu ọgwụ a na-anwụ arụ ya mmadụ anwụ ọgwụ adị mma anọkwana ndụ arụ na ndị nna nna anyị ahụ ni den bikele anyị nka azi ndụ ụwa dịkikwula anyị sọsọ the only thing bụ na anyị dị more civilized than them and na civilization na-ebutela anyị ajọ ife ihe eju na Igbo today mana as their own mgbe nkeve na evu ịbata na bebe ịbata na anyị ba n'Igbo ife ine na gọọmenti because na everybody ebugo dibịa ka imitili today si ya na ka ọ lụọ ọrụ gị vidio na ọ bụ na ọ marịa o repia gị tu ebe ya aga o buduche gị tu onye ya aga mere gị datin ma today ndị Igbo ndị dibịa na-agwọ nta na-agwọ imo na-eme alụ dị iche iche na-egbu mmadụ na-eme ajọ iwe dị iche iche o nwere ka ntakịrị nọdụza maọbụ ndị onye na-ejezi ụka ha mụzi na omenala ụka na-epiritizie na-agụzi baịbụl na-awụzi ihe dịtụrụ etu na-agwọ ọsịa nga ahụ ife anya na-agwa gị na anya ka edele ife onye awụzi ahụ sịza filizie yes na ife na-ekwu na Igbo na omenala bụ ajọ na omenala bụ ngwa ọgwụ na a na-eli anụmanụ na mgbu mmadụ mana gị bụ onye nọ na-emebi omenala ndị nna nna anyị na-emebi ọjirimara anyị ọdịnala anyị isi na adịrọ na ka ijiri alụ ka ijiri mpụ na awụ na-emebi ya emechie na ihe avụ ife imere onwe gị because ụdị ha nọ today a sị na mmadụ ị nwere ike ịwọ mmadụ ibe gị awọ mara ngara mgbe na-emebi onwe kwụdị ha dị mpụtara na mmata n'iru akwụkwọ na-ekwu okwu sachukwu okike abịa mme malụdị odi m n'obu na nwa na ọmụ na-ekwu ya ọ bụrụ na mụ na-awọ onwe m awọ enwere ike ngwọ mmadụ awọ wụọ ngị na-eme anyị awọ wụọ ngị na-eso eme awọ mana mma wụrụ chukwu awọ that's why eji eme na-eme anatị gị na-eme ive cheta echi jide ọvọ n'ọvọ ile ọma ka eji na-aga n'egwu ọva ka ya aga ọvọ abụ na bụ gị na onwe gị bụ eji ọvọ mala ọvọ iji mala ife na-eme mala ife si ezie na ife na-esiri ezie that's why chukwu yi tikeche mmadụ tiri mmụọ na mbụ tinye mmadụ n'ime obi ị na-eme ajọ ife mmụọ ga na-agwa gị na ife na-eme ị na-eme ezigbo mmụọ ga agwa gị na ife na-eme ịkachizie ntị si na onwere na-eme nne na onwere na mmadụ ahụrụ gị anya adị na onwere na owuwa bụ owu mbịa na ya nwere nwa nwụrụọ mara amalị na nkwenye kpalị n'ọkọchị ka ọ na ya n'udu mmiri mara amalị n'ihi konye ama ka amaghalịa andị na ọlụ dị mma nwere ụgwọ dịlịa ọlụ dị njọ nwere ụgwọ dịlịa ya bụ nke bụ ya nọ nri si na ndị na omenala aga na-alụrụ ọlụ bụ ọdịnala aga na-alụrụ ọlụ na ibe ndị nna nna gị na-eme adịrị ile na obodo na adịrị ile na njirimara ga adịrị ile ama achọ ka ịmata na ngị bụ onye elili las because ọ ga na-ekwu all the time si na slavery ndị nna nna anyị mgbe gboo bụ na bido na wabụrụ ụzọ abata na-ebuwe na-eme ka ọsịsọba ụwa ndị chọọ na-achọpụtata na anyị gbazi amọnwụ ihe na ahụ n'ụwa adịgosi yazi n'ụwa emepego ụwa ha jee jọtụ datin wa jọtụ kpọọ baịbụl bupụtara anyị ụdị ha nọ today asọrọ m na baịbụl adịrị ile ọ na Jizọs Kraịst wa ji mere isi adịrị ile mana mụ na-eme ka everybody mali na ọ bụrụ nke anyị ka ọ bụ ụdị ya nọtire na-ekpe ekpere nlo na sechọn ebe mechie Jizọs why because na ọbụgo ụlọ orientation o nyere m njiri ebe ite mana o mere m ka nrapụ nke nna m one o mere m ka nrapụ njirimara m one o mere m ka nsị na nke m one bụ ibe atịtị na ibe ndị ajọ mmụọ ka ọ bụ sọsọ ibe mmalị bụ na na-anọ n'otude o nwere ma ike mmagide na mpụta nga na be dibịa na agwọrụ m ọgwụ adịbịa agwọrụ mmeji ọnụ mkpepụta dị ọgwụ mmeji aka m chụta dị aja nọ dibịa agwọrụ m because ama mụọ n'ibe niile ahụ nne na eziokwu adịrọzi dibịa dị anyị pụta ma na dibịa dịbedo mana kịta nwa duto ibe na-eme na-azị eziokwu adịrọzi na ntụ na-awụ eju ebe niile so mee mụ dị ana na iche niile mma agba ibe niile mma eme ka mmalị ka ndị kafụ niile mma dị bụ mụ nwa mma mmụọ dị mụpụta ụwa because nke na onwe gị ngwa nọ nyazi onye Igbo azị nwafọ Igbo na-ege ntị o nwere mmụọ du gị pụta ụwa mmụọ ndị nna nna gị ebe ọ bụla nọ mụ gị dazụ asị gị nọrụ chọwa ebe chuo oke gị na ịbụ ndị Igbo na-enwe chuo oke ọ na-anọ n'otude bifọ mmapụta n'iru akwụ akpọkugo m chuo oke m kpọkuo ndị mmụọ ndị ezumezu ndị mbụ na ndị egededum aga kpọkuo owe apụta ha mkpokucheziri ve mmapụtata n'iru akwụ sị ka m kọwaziri ụmụnne m njirimara anyị ka anyị ga-atụ nzu anyị ka anyị ji ekpekpere anyị uchi na awele ọjị m ụdị ibe nwaanyị awele ọjị m anyị dị n'ebe na ebe nwa ka m nọ ma nzuchi m ma nzu enyi na aka nja kpokuve mkpokwuchi ebe
nwere onwe m nyebe uche wee mee because na before mmadụ apụta n'ụwa Chukwu ekebe anyị ka ebe anyị abụ ka ebe anyị ga-emene n'ụwa mana ya na-amara ozi ishie ọ na-adazi nyanya eji amụza gị bụ mmụọ ndị abụ na-aga ihe ebu eze godo tocha ijizeli na mara ozi chi gị jile bawaza gị ime mana ịmara ichi gị mmadụ ejegoro gị anya na bụ na mụ na-ekene ngị bụ nwoke na-ekene ngị bụ nwaanyị a na-esonye n'ive omenala Igbo na-afaịtị about ọdịmma Igbo na-afaịtị about njirimara Igbo si na anara n'iyi si na apụta ive ụdị abụ na ije emie ọ na-abụne ka ụmụ gị ọ na-abụne ka generation nke gị ya eji nwa adị sumu azi dịle egesilili welele because nye mara ebe isi ịmara na iburu slave ịma na iburu oru n'aka ndị ọzọ nye mara ebe isi nya bụ gị na-esonye na practice omenala gị na-akwụghalị ndị nna nna gị ugo ana m ekwu na ihe ọma emele gị ife dị mma emele gị anya ọbụla abụrụ gị wute ajọ ife si ife nya ahụchasịrị gị na ife dị mma mere ndụ gị onye abụ nni ya eji anazoli ndụ because na this life anọ mmadụ na-egburu echi na-egburu mmadụ na-agbachiri ọrụ echi na-agbachiri ọrụ nwantị nchokwu mata na this life anọ bụ na amosu dị ajọ ọgwụ dị ajọ ndị otu dị iche iche nọ ataki ọbụla na-abatali mmadụ iwe onye many things na-eme mmadụ mana onye nwere isi na-eme ụwa ya onye nwere isi na-eme ihe na nche na mgbe o pụtara ọzọ mere nsogbu dịka na-agwa mmadụ zasị anya anyị si nna anya na ebe ọnwụ na ogbu mmadụ na ekolobịa na-echekirie na shie malisia vizada na ngị nwa duru agbatara ochi gị close ọ bụrụ ochi gị abịa gị close na ngị abịa chi gị close chi gị anwa atụ ozelu gozo na ịmara isi gị o nwere ụdị ahịa ndị ụlọ ebu gị enweta gị o nwere ụdị ọgwụ ndị ụlọ akọ gị enweta gị o nwere okwu ma gunu this life anyị nọ ịnọdụ today na-agwọ ọgwụ si na ị nwere oke nsiri na onye nwere oke mmụọ rine mana ị na-akwanyere aka gị ọtọ na ịmara mmụọ duga aga ịmara ochi ịmara ebe isi ịmara omenala gị ịmara ntụnala gị ịmara okesi ha pụta ịmara lineage mana iji ọsụrụ na enwere ike ịmata ọbụla mmadụ nyere gị ọgwụ ọ na mmadụ karị gị arụ esi yes na-ebugolo kingdom na-ebugolo ezume na-ekachọ ihe niile ịkpawazi ụka bụ ezi ụka na-emezi ihe niile dị iche iche na-eme alụ na-eme mpụ dị iche iche ka m gwa gị nwantị ịchọ ka ịmata dibịa gwọrọ ọzọ ma ọzọ gburu dibịa gwọrọ ọzọ ma ọzọ gburu dibịa bụ na ụdị anyị nọ n'otu dee nụmata ụdị ọgwụ ọbụla ị nwere nụmata ụdị nsị ọbụla ị nwere mana ị na-akwanyere ọrụ mmụọ duga aga ugo ị na-akwanyere ọrụ ọdịnala gị ugo ị na-akwanyere ọrụ omenala gị ugo men believe me o nwere ebe iji azụ aga because na ọgwụ ahụ na ifili ni nwere ovu arụ nwatakịrị nwere ike ịgbalụ ọgwụ ahụ niile ovu ọtụtụ mụ anụ ive nwa abụgo m many places many people na-eme na-ekele m na nwa nwere ọgwụ na nwa na-egburu egbu na nwa nwere ebe ha bụ na onye na-eme mpụ dị iche iche na-eme alụ dị iche iche mbọsị m nwere ekeletele gị arụ ọgwụ gị ahụ na isi n'ihi nwere ụdị eji na-akpọnwụ ụdị ọgwụ ụdị esi na akpọdo ụdị ọgwụ kpogbu onye ma eme gị ịga marụ o mewo m n'anya wee m fụrụ n'anya m nji necha mana nwere ihe ọgwụ na ihe na-ebe ọgwụ bụ kwụ aka gị ọtọ mana nke na chi gị na mgbọ na-eme ive ịmana na achigide na chigidu ga-aga a sị na ọ natala isi ka ọgwụ ịmana chigidu ga-aga mmadụ akpọgburu ochi gị ma ịmala isi gị ole sobonye mmadụ ochi gị asị gị na akpọgburu ochi gị mana ịmala isi gị mmadụ akpọgburu ochi mmadụ akpọgburu chukwu bikos na ịmala ivi na-eme mala isi gị na-eso ochi gị mana ibe alụ na-adịza na ibe alụ na-ejuzi everywhere today bụ na-abatazi nye anyị obere orientation aje nọ n'ụka oge ndị a na-amụrụ n'ụka onye na-ijegidezi ụka na ọbụla ọgbanye ọbụla otu o nwere ebe eluzi anya aka ya ọdanagazi n'ịgwọ ọgwụ anụ adanagazi ọ mara ọzọ ntụ na ọgwụ ahụ nọ na-agọzi ofilize na ọgwụ bụ naanyị nyanwa na ọgwụ naanyị nya bụzi iwe niilezi nwaanyị nọ na-esoro ozi ụdị kwesịrị ka ọ na-adịzi echi niile naanị iwe dị n'omere iwe dị n'omere nna kpatara yala jada na ebe Igbo like this today mana mụ ha kwuru si na iwe bulu iwe na omenala Igbo anya narọ na njirimara Igbo anya narọ na ebe Igbo bụ obodo Chukwu gozila gozi ebe Igbo bụ obodo Chukwu mwepụtali na mba Afrịka ka ejila anyị na-ama atụ ihe eji anyị na-ama bụrụ atụ ajọ na-atụ ife ọma atụ ndị atụ azi ụdị mba Amerịka dị today onye ka ebe Igbo dị n'Afrịka ma mara ọnwa anyị rapụ ife anyị na ndị Naijiria gbanada ya ga enwe akọnebe asị Biafra sịrọ Biafra bụ ihe kpatara na ha narọ Biafra na anyị nwere ọnwa anyị bụ dutudu anyị na-eme anyị ihe sabo eju everywhere o nwere ike ndị ngana ihe efi na ngana mmadụ na mbọ gwọle fesọ dị enwere obere ego onye ahụ onye ahụ na-ebitere ezie kpọza ụmụnne ya asị nwụ yawa ụmụnne si yes na o nwere ozi na o nwere ibe na-ekwu ịnala bra bụ leze ụmụnne gịzi ichi na obi ya dị ndị ichie mma na obi ya dị ndị mbụ na ndị egede mma nke bụ onye na-eme ọ na-awụ n'etiti nke ibe ngara ụmụnne gị na-eme
even dịka nke n'ọra ibe dịka nke na ụmụnna gị ibe dịka nke na ụmụnne gị na-etiti na nwere mmadụ eme gị chie nche na o mezi n'ụzọ mere ọnwa ịtazi avụ ya mmụ gị ata avụ ya nya bịa nchọka ime ka mata nya bụ biko ka ị na-esonye m ọ bụla na-esonye m ayọ nna ayọ gị bụ mali ishikele gị mali mmụọ du gị aga mmadụ na-ekpetara ọrụ mmadụ ọnụ ya mmadụ na-ahatara ọrụ mmadụ ọnụ ya na be Chukwu na nga ihe eji nke bụ mmadụ ya kpọnyite mmụọ du gị aga nke bụ mmadụ ya yọpụtachi gị n'ebe ọbụla nke bụ mmadụ ekpetara onwe gị ọnụ gị nke bụ mmadụ ya eme ive nke na chi gị na mbọ gbalị ọ bụrụ mmadụ ji emele gị ya bụra m na-ekwu okwu nwa dị tata ma sị ka anyị tụọ nzu eke na chi eweruo okike kere ụwa ọmọnụ aro Chukwu Olise bụrụ ụwa chi eweruo asa cheke eweruo chita nwa dị eweruo bụla eke okike kere ụwa onye kpere nye na-egbulu onye ya Chukwu onye olu ebele Chukwu onye olu ebube ọmụgbụ ngwa owe ọdụ bụ nzukwu n'aka bụ nzukwu ya lụsị ndị ikwu na-emụta nwa dị ya nwa bekee ma na-akpọ ezumezu dị n'ala Igbo na-akpọ mmụọ dị n'ala Igbo na chita nwa dị eweruo bụla eke nwaazị ka agbatuo nzu eke ka agbatuo nzu eke na chieke eweruo ka tozu eke tozu ya otozu abụ tozu nkwọ a na-anọ ka ibigbo n'azụ a na ibigbo n'azụ bekee oyi awọ nkwọ na nwanne ya Chuoke bịa Olise bụrụ ụwa okpu ya alụsị ndị ikwu na mụ nne nwaanyị okpu yo mana mbe ezi na ọbụla otu nzu agwụla eri Chuoke ma ika nga mụ bụ ngwa owe ọdụ aja na agwụla eri a na ezi agwụla na ọkpata na mra bụ anakpọ okwu mmụọ na-emeli m ibe na-asụ ndịko n'ugbo ọnọgụ mụ bụ ngwa ọdụ bụ okpu ya nzu okpu ya alụsị ndị ikwu na maka nji na-akata nwa dị ọma na-ekpe ekpele ekpele ahụ na-ekpe bụ ekpele aga m n'iru ekpele iwe akwakwu n'ibe enwe ekpele udo na ịfụnanya ka m na-ekpe n'isi nwoke na-ekpe n'isi nwaanyị a na m ekwu si ndị mbụ na ndị egede ndị mmụọ dị n'ala Igbo aja n'Igbo ezumezu dị n'ala Igbo dịka n'ugbo ọnọgụ ụdị nwa dị anyị nọ ibe nwa bụ ya ma bụ na-apụtacha ụwa apụta mana ihe ka onye eji na anazi onwere amalị nne onwere amalị mbọsọ kpara na awọ nne onwere mmalị mbọsọ ya na mụmụ ngwa owe ọdụ nweburu nzu okwu ya ndị na makata nwa dị enwe na-ekpe ekpele si Chuoke bịa Olise bụrụ ụwa aja na ndị Igbo aja n'Igbo ọ bụrụ na mụ bụ ngwa owe ọdụ amaka ekpe ọ bụrụ na mụ ngwa owe ọdụ na-aba aka mana mụ na-ekwusi dịka n'ugbo ọnọgụ ka m si na-ekpe unu n'onu m ka m si na-agọ unu n'onu m ibe nna ya Chukwu okike bịa ma okike kere ụwa n'isi nwoke na isi nwaanyị bụ onye Igbo na-ege ntị bụ ogologo ndụ na-arụsi ike onye ọbụla bụ onye Igbo ibe Igbo na-amasị Chukwu okike bịa mme Olise bụrụ ụwa aja n'Igbo mmụọ Igbo ezumezu ndị Igbo onye ọbụla bụ onye dị ọna ibe Igbo na-amasị amịhụ nke onye ahụ na-edukwa ka echi niile amịhụ ka onye ahụ na-edukwa ka ọnwa na ọnwa aka na-ekpuchiri ọhụrụ n'ọnwa na-ekwu isi ka onye ahụ na-edukwa ka anya nwa ọtụtụ na anya ọtụtụ na-echu oke na-echu mana nke bụ onye nọkwana nne bụ onye nọ n'isi n'ibe onye ji na-eti aka n'obi ya bụ ihe nya awụchasịrị mmadụ ma nke na-ekere mmadụ ma nke na-akpụrọ mmadụ na-echukwu kpuchi aka imebie okpu ya alụsị ndị ikwu na-emu nne nwaanyị okpuyo mụmụ ngwa owe ọdụ ji nzu gị n'akata nwa dị bụ nwada gị nwa na-ayọ gị n'isi ndị dị ọna bụ ndị ajọ mmadụ dị ọna sị ka agba ezi egedegede ndị nọ n'isi na ndụ anyị bụ Igbo na ndụ anyị bụ mmadụ na ndụ anyị bụ mmụara Igbo na-ata ahụrụ adụrọ na anyị tata ahụ na mgbe anyị agba ejiri napụta ive na-akawa jiri na amakịrị anyị iwe na-intimideti ya na sofoketi anyị na onwere anyị bụ na onwere anyị emewe Chukwu Olise bụrụ ụwa imewere ka anyị mata na ibe ya na mara na mara anyị niwe karịrị mmadụ akarịwa ochie Chukwu Olise bịa mme egwula ngị ka ike niile ekele eke na aba ụlụ ngị ka ike niile ekele eke na-egbusieli ụdị anya na-egbusieli gị Chukwu Olise mmemme onye ọbụla ike ọbụla osi n'elu osi na osi na mmiri osi n'ebe ọbụla osi si na anyị bụ mmụara Igbo na-akwụwa aka anyị ọtọ na-ekpeli na-afụrachi isi omenala anyị na-achọ maka ọdịmma ndị Igbo na nke anyị adịrọla anyị na ya adịrọ ndụ bụ ive ọma ọ na ive ọma abata na n'ụzọ na wee ji na-eji ive atịtịrị ive alụ na ive mpụ na ụwọ nwere na-egbuchie okpu ya alụsị ndị ikwu na mụ a mere nkpata mmụọ ka bụ a na-awụrụ Chukwu anya a na-awụrụ Chukwu anya na mmụọ ka Chukwu bụ mmụọ nọ n'ime onye ọbụla Chukwu nke isi anyị yọọ na anyị ayọta nke isi anyị kwụ aka n'ụzọ ga-emepe ya mara m bụ ngwa owe ọdụ bụ nzu n'akata na na-ekpe ekpele n'isi ndị dị ọna abụ na-agbachili mmadụ na-agbachili mmụ ibe na-agbachili ikwu na ibe ndị Igbo ma na-adị mma si na wa agara n'iru eji m nzu adịata nwere ekwu ugwu okwu n'isi ndị dị ọna abụ si na wa egbu ọkpụkpụ ụzọ na-akpọla na ọkwa ọkpa na-akpatara akwasị bịa kwana nke bụ efili na ịmara ibe rinne nke bụ efili na nwere uche rinne na-eji uche gị mee luo briji na-eji uche gị ka edis laịfụ ma nga bụrụ Chukwu na ka ị na-emegide ndị mmadụ ka ị na-egbuchi mmadụ ka ị na-apụla ndị mmadụ ihe ọjọọ a na-ekwu si na-azụ gị n'isi a na-ekwu si na-azụ gị n'isi a na-ekwu si na onye anyị nọ today na mkpụrụ ya kwụrụlụ na ọkọchị ka ya agwọ n'udu mmiri
mkpụrụ ekwuru ndu mmiri ka ọ na-agba n'ọkọchị nwere ekpekpele aga m n'iru iwe akụ na ibe enwe n'isi nwoke n'isi nwaanyị ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri ata na azụ anwụ na mana esizwa na arịbịa adịrọkwanye esizwa na nwarịbịa na ihe arịbịa eme agarọkwanye amịhwe nkọ ya ni wela na zeli ndo chụwa bịa mme ụdị nwa dị mụrụ ngwa ụwọdụ ụlọ bive na-eme ihe bive mmụọ ka na-eme ana m emere dibịa na omenala ka na-eme omenala abụ na-eme bụ ka ịbụ ka nna m ji nwa gwa m na na-akpọku Chukwu na nna m gwara m na Chukwu okike abịa emekele ụwa na a na-akpọkwuru na Chukwu a na-awụrụ Chukwu anya na-ekpọku Chukwu na Chukwu na everybody n'ime o dependezi akpọzi chi gị ka chi gị ezi nwaza gị nya mara m bụ ngwa ụwọdụ bụ nzu m n'aka nwa dị na-akpọ okpu ya lụsị ndị ikwu na-emu na-akpọ agbara mba ezi na ọmabala na-akpọ ọtụtụ nzu agụlere na-akpọ aja na agụlere na-akpọ ibe na-emeli Igbo ive na-akpọ ihe na-emeli agụlụ ive su ndị ikwu ọnọgwụ anyị ọbụla achele m wụti ajọ ya n'ime ya n'isi anyị ọbụla achele ndị ikwu n'ibe m wụti ajọ ive ndị ikwu n'ibe m ive ọma na-adị mma ndị na-praktisi ive ọma ndị na-praktisi ọdịmma Igbo anyị ọbụla na-avụ wụti aja mazụ ka ajọ ya n'ime ya n'isi ezumezu ndị Igbo ọya mụlere otu ya lụsị mụrụ mmụọ nne ka alụtụ nteje amakpọ okwu aka alụsị Igbo ji bụrụ aka alụsị Igbo ji eje mba na ebe Igbo nwere mmụọ ebe Igbo nwere mmụọ odu anyị aga amadị ọra dị na Igbo amasị ndị ikwu ọnọgwụ onye ọbụla bụ onye Igbo si na ajụ na ive ndị Igbo na-eme gara aga ọ bụla bụ onye Igbo si na ndị Igbo eme gara n'iru na omenala anaghị bụ ajụ ive amahụ nkwurukpuola ya onyanwụ n'isi amasị nkwurukpuola ya onyanwụ n'isi onye si na ibe Igbo adịrị onye bụ si na ihe ibe Igbo na-eme ya matara mkpụrụ ọma mekwu na onye n'ihe ja na zelindo na mmadụ na-eme ka mmadụ a sị na ọkwụla na-akarịrị ekwụlya anyị bụ Igbo na-apụtazi nwara azịa na amatazila nkịta apụtazi asị na akarịwa akụ na avụ ụzọ na emewe nke na-awụwa na-abanye ugwu ebo anyị na-atọ n'ụzọ omenala na upside down na-ekwedozi ka anyị tụ uze njirimara anyị ma m gwu na-emerụ egwu m na-emerụ na omenala bụ oyibo ọgbọ omenala dị anyị nwa abata arịgwa anyị nwana nya bụ na m na-ewusi na onye ọbụla bụ onye Igbo na-abanye na omenala na-ekwenye na omenala na ọ adịla ya bụrụ mma na ọ ya dị ka echi na isha na-agụrụ agụ onye ahụ ya dị ka ọnwa na aka na-ekpuchiri ọnwa onye ahụ ya dị ka anya anwụ ọtụtụ na anwụ ọtụtụ na-echiri echu nya bụ na m na-ekpe ekpele ka nwa dịbe nwa na-ekpe ekpele agamniru nwoke na-ekpe ekpele agamniru nwaanyị na-ekwu na ụdị anyị ru anyị dị n'iche n'iche ụdị aka mkpa anyị si dị n'iche n'iche na aka ọma anyị dị n'iche n'iche na aka anyị na Chukwu ya dị n'iche n'iche o nwere nọ na ya Chukwu ihe dị mkpa ya ọzọ na ya Chukwu ihe dị mkpa ụdị iru dị ka everybody ya ayọ nwana ahụ ngịgbo okike kere ụwa si ngịdị kogbo ọgụ ihe ọbụla ya na ya ochie ka ọ bịara mmezu ihe ọbụla ya na ya ochie wute obi ọma ka ọ bịara na mmezu mgbachi gbachinere ntụchi achụchi n'elu onye dị ọ na-abụnụ onye bụla nọ n'okwu ya n'aka ọtọ na-echere nwa dibịa jụọ na-echere nwa dibịa mgbachilie nwanne m kwụọ aka gị ọtọ na nwa dibịa ga-eme gị na mata ihe ọbụla ị na-eme believe na ya onwe gị ma trọst ochi dịgụ bịa ụwa na chi gị ji emeli gị ya bụla m na-ekpe ekpele nwa dị eta anyị nwere ekpe ekpele ogologo ndụ na-arụ isi ike n'isi anyị bụ Igbo masị na anyị bụ Igbo ya dị na anyị bụ Igbo ya dị ka echi na-echi agụrụ agụ na ekwu na anyị bụ Igbo na ngozi Chukwu nyere anyị bụ Igbo na-apụta ive ma osoro ndị iro ma osoro ndị iro ma osoro ndị sabo ma osoro ndị sabo na anyị bụ Igbo ya eme ibe na anyị ga-abụrụ Igbo n'aka na-ekpe ekpele ka nwa dị nwa na-akpọ okwu mmụọ niile dị n'ala Igbo na-akpọ okwu oke alụsị niile Igbo yi na-ebulu sunukunu ba tụrụ m nzu eketa nwa dị nwa na sheweruwo na ya ọkwanụ nsu na-ekpere nwa na-ekpeta nwa mmali ikpe ka ole mmazi ikpe ka ole mụbụ ngwa ụwọdụ ekpewe ụdị odu m n'obu bifo mmata n'iru akwụkwọ nwa na unu agwara m nne ozi ọma ka m pụtara nzi nne na m apụtara n'iru akwụkwọ ka mmebe dibịa unu ma mụ dibịa mme dibịa ma na-emere dibịa ma m na-agwụ n'asụ ndị konugbo ka m si ekpe ekpele nwa unu nabata ekpele nwa ma gozie unu mawa ebu n'obu m ma ihe nna ya n'isi Igbo ma ihe nna ya n'isi nwoke na isi nwaanyị na-asụ ndị konugbo n'ọgụ ife ọbụla onye chiri nya zele ife ọbụla ya na-echere nwa dibịa nya melie bezi ọbụla ezigbo ihe na-echere nwa dibịa ezigbo ya n'ime ele gị ọbụla ajọ ihe na-echere nwa dibịa gị ajọ ya n'ime ele gị nyaka na ekpe ekpele taa nwa dị ya nwa bekee nwa sị na ya adị na ịbanye ọbụla ndụ ise ụmụnne m ụnụ agwụgwọ kọsadị ibe nwa bụ nzu angọlụ nzu nwa ntụrụ ibe nwa ọ bụrụ onye bụ the main nzu ekpego mekpere ọtụtụ normal level dị nsị gwụrụ m ji mụta kpoo ka oshi m mana ibe nji ekpe nzu nwa n'ebe maka nke bụ onye na-esonye nne ọ maka onye ji awọchi vidio nwa ka ọ mara na ebe Igbo bụ nke anyị dibịa na anyị ka kpokwu eji nzu ekpe ekpele eji ọjị ekpe ekpele like na ọbụla m nọ na ana Igbo anyị ọ na mụ nọ n'ebe nyere m balansị mmebute ọjị bute nzu bute mmanya bute ibe niile nhagorobe n'owu dị ese mie mana bi na ebe anyị nọ bụ n'ụzọ oyibo enwere m right imechi those things na-adị little one nji ka m mere nke mana ibe anyị na-eme ibe bụ ibe mmụọ ka anyị na-eme na mmụọ anyị na-ewe mmụọ anyị na-ekpele amagolo ụdị odi m n'obu mmalị na nwetacha those things na mmemme karịkwa anya ụdị nsi mie ibe so nke ibe anyị na-esonye m
na ekpele ata anyị ibe na-achọ ka ịmata bụ mali na ibe Igbo nwere njirimara anyị mali na ibe Igbo nwere ya ga-akpọku Chukwu nke anyị so ka ị na-egenye ntị jụọ ese ebuchi gị ọ bụ na ibu onye Igbo ma ibu onye Anambra ibu onye Enugu ibu onye Ebonyi ibu onye Abia ibu onye Imo steeti aswazi Igbo nwa afọ Igbo o nwere mmụọ dugupụta ụwa everybody mara isi onye ọbụla nwere isi du nwere isi na-edu mmadụ chi ya na ibe Igbo na-ebu jụọ ese chi gị ịmara isi ga-ahụ from diaze mazili ezumezu nke na mba ọsọ mazili mmụọ sọ ga-aga ije ọ ndị ahụ na ike ikwesị nji na-akwanyere ugo ị na-ejegodo ụka na-eje n'iwe ọ stọpụrụ gị ji na-eje ụka ụdị ya nọ today ana m aga ụka ụka a na-aga ana m agara ka m jile ka m mebizie nke m ka m sị na nke m abụrụ na njem mmụta ụka nọdụ ka skuul ije n'ụlọ akwụkwọ ị na-ejere n'ụlọ akwụkwọ ka ije ka ịmụta ka ijile mebie nke gị na nke ijilie mepụtakwa nke gị pụta ive nya bụ gị be nọ na-esonye taa anyị nwa ana m ya ogizasị gị dịka ụgbọ ọgwụ praktis we ọdịnala gị ị na-eme anya n'ebe nwaanyị na-ebe na-asụ n'ebe nwa bụ pịọ agụleri bụ ezi agụle otu be anyị ka m na-asụ na ọ nwere ndị agụleri ndị mmụka ahụ na-abatasị gị na ya na-asụ na ọ bụ ife pụtara m nke mana mụ na m na-asụ njirimara m asụrụ njirimara onye ọzọ so nke be nọ ndị na-esonyekweni praktis we nke gị maka ị na-esonyekweni dịko gbasara anyị ozi nwa ka olu ụmụnna anyị ntị ụdị anyị n'otude o nwere some people amụrụ na mba dị iche iche na-atụrụ dọkpa n'ala Igbo izi na amara ka Igbo yi na-ebido na amara ka Igbo ji na-adị ịkpọ ya na nwere ike ịkpọ ya na isi aha ọyọ sịga m fine ọ nwere ike isi akere ka imere ọsịga m fine so onye ya eme isi ya ijuọ ya kedi a na-asụ arị ka ịsụ mmadụ kedi den ọsịga na mmadụ adị m mma esiza mmụazị kedi ọsịga na am fine gwa m echi niile na echi na ọbụla ya na-ete ọnata ọbụla bịa zọọ ihe ọ na-aza na Igbo ọ na-aza enye eso na-eme ọ na-azaza ya pụta ejesi inye isi ka ọ bịa ka gị na mbọ na-eme disentin ka gị na mbọ na-apụlanị disentin mba na bikos na onye mere na ebe a na ọmụme ọ bụrụ ị na-akọrịba na-akọ na ya nọdụ ka oru mana anyị na-eme ụdị nwa ọ bụ na ngị bụ onye mụtara ụdị anyị na nọ today na mụtagoro nwa n'obodo nwa nọ today na nwa m bụ Igbo ka na-eji na-asụlị ya na-emekwe ka ọ malị na ibe Igbo bụ nke anyị dị ive nwe na-ejegoro n'ụlọ ụka na mmeji na-atụ nzu na-aga ọjị n'anya ọ malị na nke anyị dị na njirimara anyị dịwe so that echi niile nke na mgbe megoro ihe igwe anyị agọghị anya nye na alụsị na ihe agọghị anya na ezumezu na ihe emekwe nke ọ bụ na iwe ọjọọ na-eme ka o widrol onwe ya chapali that moment dan nwere ike gwa ma nekwe ya masị gị nwere eme na mma na-alụrụ ọrụ na nwere na-eme anyị ijiri aka gị na-abọzi mmụọ na-awenyazi aja na garị bunuzi o nwere nyagazieli nwoke nyagazieli nwaanyị o wee shiri nyazeli ekwuru m sị na kunuru abụrụ ndị gele nne ma gbasakwa ozi nwa na ihe ọma ya melunu n'ụtụtụ melunu na ehihie melunu na ngasị melunu na eke melunu na oyo melunu na awọ melunu na nkwọ ara anụ Igbo na-azụ n'izu ji efebe olunu ama ekwusị ihe ọbụla ya ame iji eme TV eli na mgbachi agbachiri ọrụ gị ntụchi atụchiri ọrụ gị onye sikwana na ngị bụ ihe dịla onye na ihe eji anazeli ndo ọ dịghị adịa n'otude ive onye na-alụ ka Chukwu ya egozie ọ pụta gị na-alụ ive ọbụla ị na-alụ mana inene mmadụ anya na mmadụ na-alụ na onwere ebe kacha ibe ọ nwere ebe kacha ibe na onye mebie ebe mmadụ agụ ya ọ bụrụ na ive na-alụ bụ na-abara oke n'akwa nwee olileanya na Chukwu ya eloketi gị na danya be anyị na-akwa abaro nwọ ntụ akwa onye na-ele mmiri ka Obi Kubana jamụrụ onye ndị na-agba ọsọ abịa jeli na ebe na unu rudi Chukwu na-ebu itie ya egosi na ibe ọmụ na ive onye na-eme ka Chukwu ya egozi onye bụ so mụ na-ekpekpere taa nwadị na-asị na ihe ọbụla anyị bụ Igbo na-eme ibe ọbụla anyị na-eme anyị agbachiva ya eli na mgbachi agbachirọla anyị ntụchi atụchirọla anyị nyaka na-ekwu oge na-asị na ya dị ka echi na isi na-agwụrụ agwụ ibe anyị ọ bụla ndụ ise nyagaziri nwoke nyagaziri nwaanyị